ụmụnne m na ụmụnna m ele ụtọ nọrọ n'ohukwurechi ọnwa nọ nụ nwa mba nọ awụchashiala n'umo eye ụmụnne m ihe m na gị kụrụ ọnụ ngara ugboene akụrụ m aka n'obi m kụ aka n'obi m tee kọ ha ete so nwaanyị ibe m ya aza m si akọkasha mara eji eshi nga apụta ụzọ anụ ebe a agara m n'ihu wee si eshi nga anapụta nọ n'ime marriage n'ụzọ adịghị ebe ahụ na ya pụta ụmụnne m ụnụ ga-asị nwaanyị mba na ya ejikwa nkele nụnụ mara ṅụ ọ gịnị mere anụ m otu nwanne anyị nwaanyị akpọ m na fon si m nwaanyị mba nnọọ mza ya sị m na m were dịla akụkọ Igbo towara ụmụnne na onwekwa ihe m ga-agwa na m gwe ya gaa n'ihu sị m na ya nọ n'ime relationship mgbe ya dị very much young na ya nọ na relationship ya eji obi ya niile ma ịhụnanya niile baiga n'ime that relationship and the person gidere n'oge enwe ihe wigide nwa agbọbịa n'oge na ya dị very young and ọkwa the first boyfriend ya na-enwe in life n'ihi na nne na nna ya ji ego ha kpatara ego na papa ya kpatara ego ahụrụ anya so ihe ahụ eme mpa ya ejikọlọta ha na ha nwechaghị opportunity ịpụta na a na-eji moto ebuga ha school were moto bulata ha n'ebe ọbụla ha gaji were moto buga ha so ha enweghị opportunity ịga mlegharị anya or that freedom nwatakịrị na-agalite isi na-enweghị ya n'ihi na ha dị only two boys na nna ya wụ the only girl even restriction na-abịa karachakwuo na side ya na papa ya were mere handbag oji ya egwu onye dị ihe opportunity imegharị ahụ mgbe ya bịa galite isi bịa na mana youthful age ya enweta somebody bịa dị in love ya na-amaghị na the person adịghị in love ruo ya na ya abụọ ya complete 7 years ya na-ele anya ka ọ bịa propose okwan marriage ka ha lụọ o mehụ ya ọ nọrọ nga na mmaga na plan sị ka ya ga-ala bekee ga kpata ego ya gwa sị na ha nọ ọfụma na ego gịnị ka ọ na-aga kpata ugbu a na gawu ego ga-echere ego ọ ga-eji abịa alụ ya ma ọ wụ na o bu n'obi ịlụ ya ọ gwawa ya sị adọ nwere mgbe ya batara ọ gawa ala bekee n'ihi onye ya hụrụ n'anya and the communication ha dị active ọ nọ ha ala bekee ebe ahụ nọ ha another 8 years kpatara nụ eji wepụzi obi na ọ dịla ka ọ ga-adị ihe na-amaghị na ọ lọdịla nwaanyị sef dide ọgwa ya na si ya dị sorry this and that ihe ahụ eme ya gbaka obi agbawa ya mere na mpa ya jiri ya alụghị di tiri mpa ya nwụọ ya alụghị di mama ya nwụọ kedu ọkpara ha gwawa ya sị na ya ghọtara ihe ya na ya bụ gaga na ije ya na ya dị aware of it na ya ga-enye ya ndụmọdụ ya ga-sọjestịrị ya na ya wepụ anya na ihe gbasara ịbịa nọ n'alụ di ugbu a ọ na-agbagharị mgbagharị ọ bịa takashiwa ahụ na ya alụghị di ọ ya alụbeghị di na ha rụkwa n'ole na-ekele ihe nna ha na o ketere ekete na ihe o ketere na ọ gaghị eyi uzuchalie na ọnwa ọtọ ga-eshi ọ ga-azụrụ nwa nwaanyị ọ chọrọ n'ụdị ọbụla ga-eji chọọ nwa ọ ga-eji ọ ga-akpọ nwa nke ya na nwa ya ga-eji nkwa nwa ahụ mere nwa na nwa ọbụla ọ kpọrọ so na ihe na ọwụ nwa ya ọ mụrụ amụ ọ zụrụ azụ na ya ga-ejikwa nwa ahụ mere nwa na ọnọdụ ọbụla nna na-enye nwa na ya ga-enye nwa ya na ya ga-anabata nwa ahụ dịka otu nne kama ọ ga-anọrọ na mgbagharị na nchekasị ahụ na ya hụrụ ya n'anya too much ka o sogede ọkpara ekwughekwe the same thing ụmụnne ya dịka nwoke abụọ ihu nga a na-ekwe ya na-ebe ha gwacha ya datin si ya bịara bịa lewe anya nwa di asụkwa di asụ ihe a otu esi kwuche datin ihe ahụ ozugbo mma ha na mpa ha onye bụrụ ụzọ nwụọ papa ha mama ha bifo bịa nwụzie ke ya na ọwa afta emechara berialụ mama ha ka nwanne nwoke rụka ọma ihe nọ ya n'obi bịa kwuezie nwa na-agwa ya na ya sense ga desperation na sense ga disappointment na sense ga a lot of things na ya bịakwala were kwe a ga-alụzi agaghị alụzi ya ga-amaga na problem maga n'ọkụ ya nọ ụmụnne ya kashicha ya obi ọ ya ka ya nọrọ ya nwere nụ biznes ya na-eme ifat ya waka na-akpata ego na ya mega ọfụma ego ha wụ problem otu nwoke abịa makarị ya na ya laikiri ya bido nwụ mara ya na ya ga-awụ ya nwụnyụ anya na ọwụ ya na ya abụọ na ya biko this and that ele ya ọ sound ọ serious ya so ka ekpere mana the very day diọkpara nne ya hụrụ the young man ọ gwa si na this guy ya na ya abụọ mega ihe na ọ dị ka ego dịka na ọ dịghị real n'anya ya mana ya ga-anọ ebe a tiri ihe ọbụla ọwụ eme on food na ya ga-etikwe ya n'ekpere ya elekiri nwanne ya nwoke na ọ naghị eji ike ekwu okwu mana ka o kwuru adịrị ya ihe ọ wụrụ ya something of concern ya torozie anya ala dịwazie careful
ya dịgidere ka afọ bịa propose marriage before mara ya sị nọkwa ọ dịkwa serious ọ bịa lụọ ya nwanyị mba nnọọ na ya lụrụ di at the age of 42 years old. Ụmụnne ke nwoke ekputekpe iri ya na ya wagadi nwanyị nne di ekputekpe iri di ya bịa rịọ ya si ya biko na ọ eziokwu na ya na support n'ụlọ no because after ya na di ya lụchara ya gaa n'ụlọ papa ya nyere ya asada ya nọ n'ụlọ ya ka ha bi ya na di ya bizi di ya ọ ya ka ha bi ebe ahụ di ya agwawa ya si ya biko na ya gaghị alike ka ụmụnne mara nga ya ha nọ ya wawo di ọkpara nọ ya wawo vara di ọkpara na papa ya lụrụ ndị omi abụọ nwunye papa ya ke nta mụchụrụ ụmụ mama ya mụchịkwa na ya wawo vara di ọkpara na ya chọghị ka mmadụ mara nga ya ha ọha bịa sịwa na ego ya erighị na ọwụ nwunye ọ ga-ebute mkparị bute let down bute agaghị asọpụrụ ivu ya onwe ya nọ ngalana ọ ga-erutekwere na ya biko dị nwa ahụ na ya chọghị ka onye ọbụla mara otu ha si biri na otu ha si eri gị ya sị nsogbu anọ nwanyị mba nọ na di ya na ọ dị 46 years old ya onwe ya dị 42 a na-eme ka a na-eme already ka etoro ya oke osoro dị ọkpara nụ Germany o tekwele nụ ọ nọwara ebe ahụ ọ nọ ebe ahụ ihe kpọlatara last time ọ lọtara ọwụ beri alụ mama ha ka o jiri lo kedụ ọkpara nke nụ n'ụlọ denụ ke osoro dị ọkpara nwanne ya nwoke otu nne otu nna ya ya na akụrụ ka ahụ ihe niile akụrụ everything na ọ ka na-ahụ ọhụtụ ihe mgbe ụfọdụ ya sị ka enyetụkwuo the situation a chance mana ọ bụrụ nke dị ọkpara nga ka na-etriti that matter na ọ kele nụnụ uke etoro ọ ya na-akọrọ ihe niile ya na-agabiga na nwanyị mba nnọ nza ka ya lụọkwara di ya lụcha ọkwa mkparị a niile ihe a niile ụmụnne na-afọ barịrị ya ọwụ di o kwesịghị igboja mama ya si na ihe ahụ na-ekwu adị ma ya chọkwaghị ya na-elekwanụ di anya ka okwu ọ naghị ekwe na nne di ya na-anọ n'ihu ya gwa ya na ya chehụ na ya ga-atọ ha ime na ya etoro nwa ya nwoke na ụmụ nwaanyị na-ekwu eziokwu na eji ha na ebe ọ dịla ka ọ ga-adị na ya ma eji ya na ya shift ụbọdị ka nwa ya nwoke lụta obere nwa na ngala na ha wụ polygamous family na ihe gbasara polygamy na ọwụ ihe ọhụrụ na ọ ga-anụ ka akpọta obere nwa ga-amụ nwa na ole na kọmpand a na ụmụaka hegerikarịka na-enwe onye na ibe esega na ya wanwụ isi nwaanyị na onye ọ bịara chagide na ọ dị ọkpara ya na ọwụ na-ediri edi na ọ gaghị wọk na ya edi ọwụ na-ediri edi ma nwere otu o si mara ndị dirie na ya ga-agwa ha na ofe lụọla na ọ gaghị ejilie ekpu nwa ya isi nwa ya bịalụ ya na ya bụ alọkara na a na-eche nwa na onye mara eji ya shift obodo ụmụaka gbagode ndụ n'isi wike mụọra ya ụmụ na ya chọrọ ịhụ ụmụ dị ọkpara ya dishon isi obi ya isi ụlọ ya isi mmiri ya first issue ya isi nwa ya na o seke ole ya before chi ya na-achọta ya na ọ bịakwala nga abịa gide nwa ya na ekwuole ọnụ kwuo ọnụ ọlụbatatụkwa ya ihe anyị ọ ga-ekwugide na-elekwenụ di anya ka ọ shọ nọ mma ya ọ gaghị eme otu ahụ na nwa mba nnọọ ihe ahụ emezie ya naghị ejizi ike eso di ala ụlọ ya na ya abụọ anọ na n'ime marriage na-aga 2 years na mgbe niile ọsọ laga ụlọ lọọkwanụ na enwere akaụntụ nọmba ya ego n'ebe ahụ na ego n'ebe ahụ ọ dịghị less than 20 million ego n'ebe ahụ ya were ATM card that account nye access to that money na-enwe ihe ọ nidiri na ya naghị like ya ma ọ bụ asị ya na ya chọtara ya ego ọ ya dịsị na o nweta ya na-efili na onwe ihe ọ nidiri o si ebe ahụ were ego di ya ṅụọ nara ya kaadị nụtara nwaanyị mba nọ that very day ọ nara ya kaadị ahụ ihe pụrụ na akaụntụ ahụ 200,000 ya sị nọkwa otu esi adozi ego ọ tụkwa too much isere one time ọwụ na first nsere wu 200 ego agụkwara ha gbari ya agba ya nkịtị hụ ego ahụ na ego ya dozi o wee ego sacrifice ya mere na this marriage na enwere ihe ọzọ ya na sọfa na marriage ya ọkwa nwoke ga-edina na nwaanyị werekwana nwa mmiri gbaiganụ nwaanyị na ahụ ya enwe ike ga fọm nwa ahụ afọ ime hụkwana na amụọ na nwa na di ya bịa gwawa ya si ya biko na enwe ihe ya chọrọ ịkọnfensịrị ya na ya nwere uru infection ya na-etriti for long but by the special grace of God na ya nwetala onye na-egbu mgbọrọgwụ ji ya n'ọrụ na-eti ya mgbọrọgwụ eti ịchaka na since onye ajị na-etriti ya na ya hụgakwa na iriba ama na ya agaghị like iji ọrịa ebufe na ọrịa nje ọ bịa wuruzie ọgwụ ya na-aṅụ ọ na-aṅụ and ọrụkwanụ mma ibu this thing
ururu infection were tọọ ime na ụmụaka ahụ gara nwa ha agaghị adị healthy. Yes, really, ka ha gaa n'ụlọ ọgwụ di ya sị ya no na ịhụ na ihe ọbụla wụ needle, ihe ọbụla wụ English medicine nọ na-adabara ya na ihe na-eji etriti onwe kemgbe ụwa ya na ọwụ mgbọrọgwụ na mkpa ahịhịa na even papa ya n'ụlọ ha na ọwụ mgbọrọgwụ ka ha na-eji agwọ ọrịa na ha ebelieve hụ na ọgwụ bekee na ihe ọgwụ bekee na-eme eme ya ga subside ya emecha ya bịachikwa na ọgwụ bekee na-awụ ọkụrụ ya na ahụ ya shiri ike na ọgwụ bekee anaghị awụ ọkụrụ ya na nwaanyị mba nọ ihe a this man kwuchara wụ ihe kpatazirinụ ọ na-eji eme use withdrawal method ya na di ya nọcha ọ ga-emecha ihe o kwesịrị ime o ruzie mgbe ọ ga-eso the seed ọ gbaa ya n'ala o ruzie mgbe ọ ga-eso the seed o foro ihe wụọ ya n'ala na ọ wụ otu a ka ya na ya abụọ shi biri for one whole year ya na ya abụọ lụrụ ihe ọ na-eme ya gege bute mgbọrọgwụ ma ndị agbanyere kaikai ọ gwa ya na the man si ya ṅụọ kele for 6 months na ya nwakwala nwa throughout the time ọ na-aṅụ ọgwụ a na ya emekwala attempt ịtọ nwunye ya ime na ọgwụ a na o shiri ike ka ọ hapụ ịga mụọ ime na ya ṅụọ ọgwụ a ṅụọ ya ṅụchaa ya bịa for another set nwa mba nọ 6 months ele 6 months ọ dị too long nwoke nọ na-asụ na ọṅụgụ ọgwụ and the age anọzi on her side na ọ ṅụchaa 6 months asị ya bịakwa for another set nụkwa na ya ga-alakwa ije a ya jụọ di ya sị ka ha gaa ụlọ ọgwụ di ya sị no mba na ka ya were ọgwụ aṅụgo di ya for 6 months edere ya gbanụ nkịtị na ọ wụ taa ka this man eshi ọ ṅụrụ eshi na ọṅụ eme ọ ga-agbara otu shot wee n'ọnụ dị ọgwụ ha were kaikai ọgbara ṅụọ bụọ eshi ha ga-eme eshi ha mere eshi na-eme ha na-anụchakwa 2 weeks 3 weeks before ọ na-amata na ya na nwaanyị bi o jishi ike eme seed ya ọ doro ya gbachie ihe na outside o ruo mgbe ọ ga-akụ mkpụrụ ya o mere ihe wụọ ya outside ya na-ele n'ichi anya sị nụkwa ya ebido kọsawara nwanne ya nwoke silekwekwe ihe ya gabigaga nwanne ya nwoke sịrị ili na ya ahụ ga na the man no we go diga mana ya don't worry na ya hapụ ga cool godo dan na-elekwe ọ ya ka ọ nwakwara ọgwụ ọnụ ṅụcha 6 months aga after ha lụchara o bute ha another set na kelugbo na the man si ya ṅụọ ya for 7 months ya gwa ya sị na ihe ọwọta ha ga-eshi ebiri ihe ya jesi ihe ya lụrụ ya wee ṅụọ ọgwụ ya ọgwụwa sọ ihe a ga-eme ka ọ dị mma ya gba ya nkịtị ya gwakwa nwanne ya nwoke silekwekwe ihe mere na nwanne ya nwoke asị oke na nsogbu anọ na ya ma ihe ya ga-eme na ya gwa die na ya gachi ikpofete ha abụọ ala bekee na ya chịrị ikpofete ha abụọ ala bekee ya gwa nwanne ya nwoke sị gịnị ọsị yes na ọ gwagodi ya like that ka ya mara ya gwa die ihe nụtara sị nwanne ya nwoke ka etoro ya kpụrụ na fon ọ sị na ya ga-like ya na ya abụọ ga-like ịbịawa Germany ebe ya nọ ọ sị di ya ṅụọ kulie ya elu si na nwanne nwoke mere ha ihe ekele na nwanne ha nwoke mere ha ihe ekele na o mechaa na adaezie na ha na ọ dream country ya na o tewela sef ya eji chọwa ya mahụta esi agwa ya enụkwa ihe ya nọ na-arụ na nro ihe ya nọ na-echeta echiche ọ Chineke o meperele ya ụzọ na ọ wote ha shiri ọ sị ya ga-eme international passport ya na di ya ga-eme international passport nwaanyị mba nọ ọ ya ka ha nọ nwanne nwoke nụkwa agwa ya si eke uloda na ya ma ihe ya na-eme ọ hapụrụ ya game a na ya ga-agwa ya na ya wụ onye isi ndị game mana ihe ya ga-eme na ya toruo ya ntị ala toruo anya ala mara ihe mege na ihe ọ chọrọ ime na nke o mere na-eme ya toru n'anya ala nwaanyị mba nọ ego na-apụ na akaụntụ vururum na-apụ 100 200 300 ọ ga-anọkwa ego a mgbe ọ laga ụlọ mgberi na ọ laga ụlọ mgberi na ọ laga ụlọ mgberi na ọ laga ụlọ eme ya sị ka mmanya ji ahụ m ya gasị mmanya ji ahụ taa ka ọ laga ụlọ ya esere ego 200,000 ya esere ya ala ọ taa ka o rigidere ego na ihe fọziri na akaụntụ a na-agbadada to 3 million naira ya bịa hụ na mmadụ anọ ya na ime enwe onye ga-enye access to that money ya were ego ahụ ya eme ezigbo business return ya eshide were ego ahụ grow we mana ihe ọ na-eme enweghị isi in fact onweghị ihe o mege ọ dị ọnọdụ ka onye na-enweghị ihe ọrụ ga ihe ọ na-arụzi wee ga na-eri ego ọ na-amaghị otu eshiri kpa ya hụta na always stupid man ya gbakwa nkịtị si ihe a niile na ọhịa na-emere marriage ya gbakwa onwe ya nkịtị na ya na ya abụọ nọzi after ha mechara international passport ọ gwa ya si agwala na nwanne ya nwoke na-ewetala paspọtụ na ọ dịla riri ya gwa ya na-egwe ya gwa ya sị na ihe na ọkwa nwayọọ ọkwa ihe ji ike eme na ọ ga-eshi ebe ahụ tire ha invitation card na ọ gawala okwu invitation card ya so oke nwaanyị mba nọ mza ọ ya ka di ya nọ ya na di ya nọ di ya aza kọl ọzara za nnọọ kọl ọzara
complications asịkwa complications asị oshaka shiri shet ya chiri ka moto ya na-ajụ ọsọ gịnị mere nwe ihe mere ọ mapụga pịam mmanya na moto pụwa ya ha akpata ya wuzuo ya ahụ ya gwa nwanne ya nwoke si ya biko na ya withdraw ihe niile game ọ na-agba na ya chọzi na ya chọrọ ịgwa this young man ka ọ bịa nara ihe ọ kwụrụ na isi ya na ya naghị alụgazi na o tiri ya akwụkwọ ahụ ka ya bịawa ebe ahụ mana o nwere ihe ya ga like ime ya chọzi ihe ịlụ di na ebe ya na nwanne nwoke nyere ndụmọdụ ka ya hapụ ịlụ di na ya ahụ na the reason ha ji na-enye dat ndụmọdụ na ebe o te eshikere na ọwa akara aka ya na ọ ga-etiri ya akwụkwọ mana ọ ga-agwa ya mgbe ọ ga-etiri ya dị akwụkwọ na ya chọrọ ịga use donor mee IVF dịrị ime bịawazie Germany so that ya bịa ebe ahụ n'ụtụ ka ya mụọ nwa ya chọzi ihe ịlụ di na ya chọzi ihe ịlụ di nwanne nwoke sọ ihe ọ chọrọ ya sị na ihe ọ chọrọ ya sị ya ejijikwa ike work out of that marriage that thing also marriage before na take the next step ọ bụ ya gwa nwanne nwoke sị ya don't worry na ya nọ on top of the whole thing n'ọwụ ihe na nwanne nwoke conclude ihe na nwanne nwoke conclude nwanne nwoke gwazie sị na ngwa dị ready na o mee ka senior brother ha mara ka enwe ike kpọ ha bịa nara ihe ha kwụrụ na that man adịghị real na we go digga na o nwere na ọ dịghị real in fact na diọkpara nne kwukwuru ekwu na ọ dịghị real dide ọhụrụ ya ọsọ dịghị real ọ dịkwanụ real ya so oke ọ ya ka ya gwara na ụlọ ọgwụ ebe ya megana inquiry ebe ya ga-ege menụ the thing use donor ka ya dị ime nwe ike ha fụga country n'ihi na ya nọrọ na IVF na ala bekee na ọ na-adị ọnụ ka ya emechara ihe na Nigeria shinga kwuligeme buru afọ ime gawa sizie marriage bye bye n'ụlọ ọgwụ nụ ntara ya na di ya eburule moto pụọ enwe ebe ọ gara ya ma na ọwụ boat ka ya jiri gawa na the hospital na ya nọ n'ime azụ moto lekwezi moto ya ka ọ pakịrị n'ime hospital ahụ ya elesi ya na ọ moto ya n'ihi na ọ moto ya ka di ya na-agba ya si ya na ọ moto ya na gịnị ka moto ya mega na hospital o decide ziele ịbịa treat onwe ya ka ọ gịnị ya jaa n'ime azụ moto gwa the driver si ya nọrọ ya don't worry na ya akwụkwọ ya ụgwọ na ya nọrọ ebe na enweghị ya chọrọ ịchọpụta ya ebido pịwa fon ya na-eche mgbe ọ ga-abata baiga na moto ahụ ya echege nwa mba nnọọ ọ nụchara gbuo more than 30 minutes ka ọ pụtaziri ekwezie nwanne ya nwaanyị ndị ke na-ekwe ejiri ike na-eso mma ha afụbara ya nwanne nwaanyị ke nta nwanne di ke nta nwaanyị ya na abụọ shishi n'ime hospital ahụ pụta ha ji akwụkwọ n'aka ya na abụọ baiga na moto ya drive out ya shi na moto rito gwa the driver na ya ga-eyuzi alaghachi na ọ nọrọ ebe a na ya ga-akwụ ya ụgwọ na ya nọ na hurry osi oke ya kpoo enes gafegani si ya biko na this moto na-apụrụ ebe a the man ya chọburu ikwuri ebe ta ma na nwere onye na-eji ahụ ebe a ọsọda man bụ FJ Cruiser ya si pụrụ ya si oke na the man na nwunye ya mụrụ nwa na ha nọ na ward 9 na nwunye ya mụrụ nwa na o ji CS mụọ nwa na ọrụ ka ọgwụ ka ha gara ịzụ ọgwụ na-anọ na hospital onye gara ha gara side ga ịzụ ya so oke ya chai aka ya sị na o yichara onye ama ya laghachi ha n'ime moto ya nọ ntara ga nọrọ ọdụ otu obi si ya rituo gaa na that ward 9 gaa ebe ahụ asụ nwa ya sị mba na ya eme igbo that lady nwere ike ọma ya ikekwe ojine ya na ya nọrọ nga yiri izu okwe that moto laghachi back kpọọ nwanne ya nwoke gwa ihe ya n'ahụ nwanne ya kwesị yes ya dị sure n'ikene ka ị na-aga iburu ọgwụ gị ṅụọ 7 months gaa ụlọ ọgwụ gị sị mba na ọgwụ mgbọrọgwụ iburu mgbọrọgwụ gị were mgbọrọgwụ na excuse na agba mmiri mgba agbafu isi ya that means na ọ chọdị ịmụrụ ya nwa that is naanị ya ma ihe o toro bịa ugbu a na the whole thing is the whole dots adịala up na-ele ihe ọ chọrọ ka eme ugbu a ka a kpọọ ya ọbịa ha dara ihe ha kwụrụ n'isi ya sị mba na ha kpọbene na ha gara akpọ di ya garalo ya mara na ihe ahụ ọ gbarịga ewetabe bill that CS emere nwunye ya that girl ọsọ nwunye na according to nurse na o ji CS mụ ya mara na ọ gbapụtabe the next debit alert ya na-ege nweta na ego ha nwere ike ifinishikwu ọ lọta ya gwa ya sị enyetagodi ATM card ka ga-ewere 10,000 ya enwere ego na ya amaghị ka emege di ya gwawa ya sị na-ele ihe omenire na ATM card ahụ na ọ nọfa ya gwa ya sị le ihe omenire na onye ATM card ka ya gbapụga ga-ewere ego na POS olewe jụọ ya sị na ya ghọtakwara na ego na ebe ahụ ya enidere ego ahụ na enidere ego na enwere ala ya zụrụ ya na enwere ala ya hụrụ ya chọrọ ịzụ ya sị oke o ji ya zụ ala ya sị no problem ala ego na ebe ahụ ga-egbochi ya ịzụ ala 10,000 naira kwana gịnị di ya sị ka enye 10,000 ya sị mba na ọ gwakwala ya datin na o megacha ka enwere ihe dị wrong na ATM card akwa ka ya
na-ele ihe o ji chinye cash no onwe ihe mege na onwe ihe mere nụ ya sị no na enwe ihe mere na o were kaadị nụ ntara nye ya were kaadị pụọ gatige were kaadị ya denwa ọbịachi na-abịa naga ya kaadị ya jụọ esi kaadị o ji emekwana gịnị na ya enye ya ego nga ogbenye na ọ ga-aga were na ọ na ọmaghị ego ole ọ na-eriri n'ebe ahụ sofa na ọ ga ka bank print ya statement of account na ọ gbara ego n'ebe ahụ ihe furu ebe ahụ eruzi 3 million na orichana na ọ dịla oke na ya chọọ ihe ọ ga-eme di ya sọwụrụ ugbu a ọ wụrụ now ka ọ na-eme ihe ka na ọ wụrụ ugbu a na ya gwara ndị chọtara ya ala na ya na-abịa today bịa kwụ ụgwọ ya si di ya na enweghị ihe eji ala eme na ya hapụ ga na ego akwa ka n'oge nwụtọ ya kpọ ndị ansị na ojizi ha ego na enweghị nọdụ ya na ya ewerele kaadị ya di ya ebewe n'abalị ụta ka ọrịa ga ya na-arịọ egbu ikpere nwoke si egbu ikpere na-esogharị ga ya gba ya nkịta ọ ya ka ya gwara esi na ya enweghị ike ime ọ pụọ na-eji bido mewa kọl after 2 or 3 days ebe ni na-ajụ oyi ya notice ya na ikekwe ụmụnne ya ọ ha gbarịala discharge ya nwunye adịghịla asọmụrụ ya nwa ya gba ya nnọọ nkịtị after like 2 weeks ya gaghachi back to that hospital for ihe buru ya bịa ebe ahụ ya meetie doctor gwa ya chances ya nwere gwakwana ya ihe a ga-eme na otu esi eme gwakwana ya ego ole dị involved ya ebido treatment ka ya mewere treatment nụ nwaanyị mba nnọọ Chineke na-aza ya test ya positive to pregnancy doctor gwa ya na-enye 99% assurance na ihe tiri n'afọ na ọwụ nwa nwaanyị ya gwara doctor si achọghị nwa nwoke ọgwa na nwa nwaanyị na ọmụ ya wụrụ nwa nwoke na osu ya to court na ọwụ ọrụ ya na ya kwụrụ the money na ya metiri standard ya na ya kwụrụ ụgwọ ya so na ọ business na enweghị ihe dịka guesswork ya na-eme ebe na ọ wotu eshiri ime ntara ya gwa di ya lọta that day ya nwetara result because for long ya na-agba erigwe n'ụlọ ọgwụ mgbe e nwetara result test positive ya lọta obiọma akpa ya lọta di so gịnị na ya ke ọ ya ṅụga na enwere ihe mere nọ na ewu nri enwere business dapụtara nọ enwere ya si ya mba na ya just dị very happy na Chineke nna emere n'ihe ya na-arịọ ya si ele ihe ya gwawa di na ya adịla ime di ya sa onye tozikwere n'ime ya gwa ya si ya yizuru IVF di ya si no na eloto ga-shi use IVF ọkpọghị ya for don ya si mba na enedi ya na nwanne nwoke discuss chane na ya sị ka ya gwa na nwanne nwoke dị aware of everything na ihe niile megenụ na in the first place na elote nwunye na nwa ya phone di eji n'aka dapụ ya n'aka rush ateta ha si asị gịnị ya jụwa di ese elote nwunye na nwa ya mere nwa ya nwoke amụrụ ya na so hospital na elotu ha mere nwunye mụrụ with CS ọsụchai na ya hụkwa nshi na ya ga-enye so na ya dị awe ya jụkwana ihe ya na ihe no mistake ya mahụta ya ga-eme no mistake ya egbu ikpere na-arịọ no mistake na ọhịa kpatara na eji sị ka ya kilie onwe ya ba before ya kwụsị ọgwụ anyị ha na-aṅụ ha ebido mụnwazie nwa ya jụwa dị esi na ọwa awụhụ 9 months ka eji ebu nwa n'afọ ya CS na ya abụọ alọla na getting to 2 years ese 2 years nearly 2 years at least 1 year and 5 months or thereabout minus 9 months na ọ dị while ọ nọ nga na-aṅụ ọgwụ na eji agwụga ka emeghe na o ji aga atụgharịga nwaanyị ọzọ elu na onye fuli iwe na eji anụzi na ha side okipo ya gwakwa ya si ekwutekwala ya gwakwala mme ya dat na ego ya erige na ọwụ ya kpara ya ekipore ihe niile ọ si ya gwara secret niile to maintain his integrity mana mme ya na-anọ n'ihu ya kparịa ya koyo ọnụ ntọ ga ahụ na nwa ya nwoke gbaga ihe n'okwute onwe seed ose oge nothing mofozikwe on germinate finally ọ ga-alụrụ a younger girl na ihe nọ nga aha na ebiko na nwanne nwoke ga-akpọ ya ọ sị ya na so nwanne nwoke adịcha na we na ya CS na ihe niile mege na ọ dị awe na nwanne nwoke enweghị ha na-ezuru ezu na ọ dị awe ọsọ oke na mgbe ọ kpọrọ na ya ka ya na ebiko na ya rịọwarara ya nwanne nwoke na taa na this girl mụrụ nwa na ya ga ihe mere na ọwa introduction ya emebekwa ihe n'isi na ọ just introduction iji gosi ha dat na nwa na ọwụ ke ya na from this moment ya ga-alụzie ya akwụzi ụgwọ isi enwezi ihe ya ga-eme na ya ga suspend everything ka ha bike trywa ma ọnwụ na this baby o mere ugbu a na ya ga-ewere ya nna na enweghị onye ga-anọ ya na ọ ga-awụ nwa ya gwa ya so onye ka ọ na-ekipụrụ secret ka ya nwa na ya that's okwu cha ya ugbu a na ihe niile awụ na ya biko na ya na-apụ na opi ike ihe ya n'ebe a ga-akwụrụ nwunye ya na ọhịa sị ka ya gwa
ya nọrọ nga chiri ki moto o gwa ya sị okenye chere no na ọ hapụrụ ya moto na enwe ebe ebu moto gaji ya gwa ya sị kwichi moto na nwere moto ya chiri ki moto pụọ na ya gwa ya sị ya gwa ya na ya bata ihe ahụ ya na ya ga-eji polisi eme arrest na o buru ihe echi n'ụlọ ya pụọ gwa ndị nwe gwa mama ya dat na nwaanyị ahụ na-enweghị akpa nwa na ọ dịzi ime na ọ need ihe gwa na-emechi ya ga-agwa ya at the appropriate time na ewepụ obi na ọ dịgo ka ọ gadị na nwaanyị mba nnọọ na ọhịa si agbotowara m na di ya na ha arịọla ya na ya ma na ọ gbarala osogakọrọ ụmụnne na-akpọzi ya na-asị ya biko na ihe a nwanne ha nwoke mere na ọ mistake ọ rụkọgala na nwanne ha nwoke na ego erige na ọ ya nwanwe na otu ha si na-arịọzi ya ana m nne di ya na-agwa ya si ya gwa ya dat na ya wụ ndụ nwa ya dị ya emechi ọnụ ya ekwu okwu fere na Chineke egbuole na ọrụ ala were okpere gbuo ya ọkụ pịa ya ọnụ na ihe ga eji ọnụ kwu na enweghị ihe ya ma na enweghị ya gwara ya na ya rụrụ ka ụmụ nwaanyị ndị ọzọ na enwere otu esi tụpeta ya azụ na ya wụ ihe nwa ya wetara na ya wụ ndụ nwa ya bi na ya biko na ya gbagharawa ya gbanyọ nwaanyị a fonu na ntị bikọs ihe ọkọga ya ma na m judele nwaanyị mba na m juderele ya ụmụnne na ya marriage na ya gwara ya call for divorce na ụmụnne support ya mana somebody kpoketere na agwa ya si na is not good to be alone na ihe ha na-ahụ n'ime marriage na ya gbagharawara the man ebe ọsọ ga-eme anabata afọ ime na ya nọ nga zara onye lụrụ di na hapụka the younger girl na Nigeria ya na di ya bagam plan gawa ala bekee ebe nwanne nwoke na ya kọlọla that offer off na ya kpụrụ di ya gawa ala bekee ke na ozie na Nigeria ebe ọsọ ọlụbịa alụ na ya gazile n'ihu ịlụ ya ebe Chukwu emena ebe ọsọ ga-anabata nwa ebu n'afọ na ya na die make we move m sị ya nwanne m nwaanyị ya sị gị mee ya ịla ji elechi ị hụrụ that man ya sị nwee dị iji ihe ọwụ ego dịka ihe a diọkpara nne m kpụrụ ọhịa ọwụ walk out of that marriage ịnọdụ n'ime marriage ma ọ fọzikwe ihe owe ATM machine ya nwa jide kaadị ya bịa esere rege gburu mkpa ya ya bịa esere wee go gburu mkpa ya ọ wụrụ ihe na ịkọga nga mgbe owuru toshiri men na-eji hụ di you are not only going to work out aga m asị enwe onye ọ ga-were asị ego a niile osega ụja ga-eleta gị nwaanyị ọzọ na ọ ga-akwashi ego mana ọ gụnwanyere kaadị anya esi ya were enwe ihe onye dịrị aga nga ahụ were gụnwanyere ya access enwe agreement onye nwere to that o ritela ọnụ ya anwakwala anwa tige that man na plan ka ọ ga convince ya nwanne nwoke gịnị ya bụ nweta onwe na Germany ọ ga-eshi ebe ahụ gbawa atọ ọ ga-eshi ebe ahụ send ego abịa kwụ ụgwọ isi that girl kpofetekwa ya ebe ahụ enweghị ị ga-eme enweghị nwanne nwoke ga-eme ụmụnne m nabatara m marriage is not by force marriage is not for everybody there is no marriage in heaven naanị asịsị ga-aja ụmụ anyere gị elu otu isi rezi ha Chineke a na-aga ịjụ di ṅụ o nyere ṅụ ole ihe nọ n'ekiti gị abụọ nwunye ṅụ ole enweghị azịza ọhịa marriage is just so Bible say enwe there is no marriage in heaven isiokwu ahụ ihe isiokwu nọrọ di na nwunye ọsọ ha nọrọ n'ime ma ọsọ ha pụọ mana a ga-ajụ ha ajụjụ ụmụaka ị mụrụ nwa iburu 9 months ka otu isi zụọ nwa ele ọzụzụ ị nyere nwa ihe imekiri na a very good move walk that man out of your house gaa n'ihu abịala bịa jụwasị ele enweghị ihe nọdụ okwu gwara agwụ nne okwu gwara agwụ chi azala ṅụ at least nne di ahụ enwetara information na ibu nwa n'afọ ya na nwa ya ọ dịgo ka ọ ga-adị ha gawazi ha na polygamy ha gaghị emekwara biko this man ọrịrị too much ọ naanị aka ṅụ dị ọcha ọhịa iji nweta ọhịa nwe ọhịa Chineke Jizọs buru ngawa n'ụlọ ọgwụ ebe ahụ that girl mụrụ ma ọ wụghị ya ọ na-ana ebe ọ na-ejiri ṅụzụcha ụmụ ya sef ị gaghị ama na ọ lụọla nwaanyị ma ọ fọzikwa nwunye ya tụghị ime ọ na-eji ṅụzụcha ụmụ ya origide na ike gwụ ya o nweta chọọ datins n'aka ṅa ọ ya na-ebute nwoke a nwunye ya nwere nwunye ma ihe gburu ya mana ebe Chineke napụtara ṅa ọ gịnị ka eji ma onye ga-enye ṅa ụdịka advice asị onye ahụ na ụdịka nke bịakwara ya bịara ụmụ ya biko gashi ike ụmụnne m ọhịa m gwara enwekwa ihe ọnụ ga-agwa ya ụnụ si ya gbagharawa na nwa nwere ya gawa ala bekee na o ji ọgbago so ụtụ obere nwa ya o were ya gbalahara onye ka ọ tọrọ ime ya na ya bụ mụrụ nwa na Naịjirịa na o were ogboro ya ma ga na plan because ọ naanị ya mụzụ airport nwere ya ka ewu were gawa Germany ụnụ gwa ya ụnụ nsụkwana ya gbusa amara eji egbusa mana obi nke m uche onye adị njọ enwere m right enwere m opinion my own opinion agwara m ya si ya shebe mpụ enwekwa ihe ị ga-agwa ya ụmụnne m ọ ga-agụ kọmentị ọnụ ọ ngọ ha nọ m n'ọnụ udo dịrị ụnụ